Ndewo ụmụ ọdịnala Igbo, nnọọ n'oge awa nke eziokwu na-agba nke ajụjụ na asịsa. N'ụbọchị nke taa, anyị ga-emetụ aka n'ụmụ ajụjụ ụfọdụ na-agbanweju ụmụ ọdịnala Igbo anya. Mana tupu anyị agaba n'iru, anyị ga-achọ ka nnukwu nwaanyị onye nke ga-enyere anyị aka gbalie ụmụ ajụjụ ụfọdụ a kọwara anyị onye ọ bụ. Ada ndị Igbo ka gị na ya nọ, eji m okwu ọnụ na mmiri na ife dịka chi si kee ya were na-azọ ndụ. Ndewo nụ. Daalụ. Ajụjụ m nke izizi bụ ka ihe kpatara na ndị na-eme ọdịnala, ndị na-eme omenala, ka ihe kpatara iji afụ ha dịka ndị ajọ ife n'obodo? Abịa n'ife gbasara ụfọdụ ụmụnne anyị bụ ndị Igbo, ịfụ ndị ọbụla na-eme ọdịnala dịka ndị ekwensu ma ọ bụ ịfụ ha dịka ndị ajọ ife, ọtụtụ ife na-ebute ya. Nke mbụ bụ ife gbasara nkụzi ụka. Ọtụtụ nkụzi dị iche iche ndị isi ụka dị iche iche na-akụzi bụ ife bụ n'ọnya bụ ife bukarịcharụ ụfọdụ ndị be anyị ịkpọ ọdịnala asị maọbụ ịkpọ onye ọbụla na-eme ọdịnala asị. Ụfọdụ nwere ike isi na ndị na-eme ọdịnala na ha na-agwọ ọgwụ na-egbu mmadụ. Ndị ahụ na-eme omenala, ajụjụ m chọrọ ịjụ bụ, ọ bụrụ na ndị na-eme omenala na-agwọ ajọ ọgwụ, ụfọdụ si na ha na-egbu mmadụ, amaghọm ka njụda na ajụjụ, kedụzi ndị na-ejekwu ndị ahụ ka a gwọọrụ ha ọgwụ ma ọ gbuo mmadụ, ebe ọ bụ na ndị na-eme omenala pere mpe, ndị na-eje ụka buo ibu? Nke a wụzi azịza ndị mmadụ ga-eji aka ha zaa onwe ha. Ya bụ na ife butere ya bụ akpọmasị n'ebe ọdịnala nọ ma ọ bụ ndị na-eme ọdịnala nọ bụ nkụzi si n'ebe ụka nọ wee pụta. Maka na ụdị nkụzi ndị isi ụka na-emezi na nke ikpeazụ a dị egwu. Mana n'oge n'akụkụ nke ọzọ, mma sị na m atachawakwa ha ụta, maka na onye ọbụla na-akụzi ife ya eme gịnị, ya eme ka ndị members ha nọsie ike ebe ha nọ. Ịghọta anya ọzọ dịka nwanne ya bụ kedu ife ndị mmadụ ya ekwu ma ọ bụrụ na ndị mmadụ bido fụba m na mụ na-eme omenala, kedụzi ife ndị mmadụ ya ekwuwe? Mana ife na-ebutekwa ife ahụ, ife na-ebutekwa ọnọdụ ahụ mmadụ ya anọrụ, ọsị kedu ife ndị mmadụ ya ekwu bụ otu nkụzi ụka ahụ a na-ekwu okwu ya bụ na ife butechara ife a bụ gịnị? Nkụzi si n'ebe ndị isi ụka nọ wee mee gịnị? Wee pụta. Ọnya bụ ife ahụ, o nwere ife ọzọ ka ọ ha m otu a n'ọnụ. Daalụ. Ajụjụ m ọzọ bụ, kedu ihe bụ di mmiri? Kedụkwa na agwọ ya bụ nwaanyị baba sị na ọ dịkwa ka nwaanyị alụmdi na mmiri? Ọsọ di mmiri ka a na-ekwu okwu ya, nwunye mmiri nkọ nwaanyị okwu n'ala. Abịa n'ife gbasara di mmiri ma ọ bụ nwaanyị mmiri, kedu ife bụ di mmiri? Ọ bụrụ n'akụkụ nwaanyị, asị na nwaanyị a nwere di mmiri. Ọ bụrụ n'akụkụ nwoke, asị na onye a nwere nwunye mmiri. Ka m ga-esi zaa gị ajụjụ a bụ na ife ọbụla ekekere ụwa kelu nwere aka nri nwee aka ekpe. Ọ bụrụ n'ọnụ oyibo akpọọ ya positive and negative. Ife ọbụla ekere eke n'elu ụwa nwere oke nwee nwunye. Ya na nke nwa bụ mmadụ na-etu anụnwa na enwere mmụọ gị na-eso otu ịbụ nwoke, enwere mmụọ gị na na-abụ so nọ na the other side. Ọ bụ na gị nwa bụ the left hand side, the right hand side nke nọ na mmiri. Ọnya ka a na-akpọ di mmiri ma ọ bụ nwaanyị mmiri. Ọ bụrụ n'ọnụ oyibo asị gị your feminine energy dị na mmiri, ọnya bụ di mmiri, ndị gị na ha so bi ụwa. Ndewo, ka nha m otu a n'ọnụ ka m ghara ikwufe oge. Daalụ. O nwere ka esi ekewapụ mmadụ na di mmiri? Dịka m kwuru ihe na mbụ, anaghị ekewa ya ekewa. Onye ọbụla kewara ya ekewa ji aka wee kpawata nkụ ahụhụ, ana ọ kpalụ nkụ ahụhụ si ngwere bịarụ ya ụgwọ. Ọ bụrụ na ha na-efio gị ụgwọ, ijekwanye ha ibu ha, gị na ha edozie, unu adị na mma. Kedu ife bụ ife ụgwọ a ha na-ekwu? Onye ọbụla bịara ụwa gbanyere ụkwụ na mmiri,
mana abịazie n'ịgba ya okwu na mmiri ahụ enwelu ndị nke ha ka nkụ maka na etu ị nọ ị na mmiri gụọ gị ị nwere ike ịnọ ma ọ bụrụ na mmiri adụghọ gị n'ahụ ife ọbụla ị na-eme ihe eme gị na ihe eji mmiri wee mee ya mana enweziri ndị nke ha kazi nkụ asị n'ebe a ka nke ha nọ mmiri ka wee gbuo ife enu na ndụ ha ahụ nsogbu ahụ ha ya enyewezi gị site n'itinyebe elu gị okwu na ụka bụ na o nwere ife a na-akpọ akpụ ọkalete o gosiziri ụdị ihe ị ṅụtalụ na akpụ ọkalete mgbe ị na-abịa ka m hapụ ya akpụ ọkalete maka na ọtụtụ ife ya esi na ya pụta ikekwe ọ bụrụ na gị na ha kwekọrịtara na ọ bụrụ na itonite agbọghọbịa na ị ga-abịakwanye ha ibu ha itenitezie agbọghọbịa ndụ tọwa gị ụtọ eneghị anya ndị bụ na na-ejekwa ụka isi na ife a na o nweghị ife ọwụ ha ebido oge ahụ gị na ha kwururu ha kwa ha ebido dọba gị aka n'akwa enwere ike ibido ha ebikasịwa gị ahụ ibido yaba ahụ ịya nke a taa echi ya ọzọ afọ taa gị taa echi isi awa gị esi n'iyi ahụ pụta fe ebutewere gị okwu na ụka ebe ọ bụla ị pụtalụ ịnọgodula onwe gị okwu na ụka abịakwute gị adọgido gị n'akwa ahụ isi ọnwụ ibido ịzụ afịa ha aghasasịbalụ gị afịa gị ife a na-eme ife ahụ nwoke ị wee mee gịnị ka ichigha azụ jụọ ese mmadụ na enwere ife gị na ha kwuru mgbe ị na-abịa ka ị bịakwanye gị ibu ha ka ha nyedebe gị nsogbu ọ bụrụkwana na ha nyewe gị nsogbu ahụ ife ha ga-eji zute onye ahụ bụ aka oghere ọnya bụ ife ahụ ya ebute ife ọtụtụ ndị fa nọrọ na nlọ ọ bụrụ na aka oghere ahụ abatago ha n'ahụ ife ha nọ na nlọ ọ bụrụ na nwoke ọ na-alọ nrọ ebe ya na nwoke ibie na-enwe mmekọ o tetezi ọsị gị yes nọ ndị mmiri na ndị mmiri nọ na-atụ ndị mmiri mma onye na-ama na aka oghere jie ka ọ hakwa m otu a n'ọnụ ma bụrụ kwufu oke daalụ nnukwu nwaanyị ajụjụ m ọzọ bụ kedu ihe kpatara eji agbapụ akpụkpọ ụkwụ tupu abịa okwu mmụọ ndewo daalụ abịala ife gbasara ịgbapụ akpụ ụkwụ tupu abaa okwu mmụọ ife dị iche iche ka o bu eje mana nke kachacha wee du mfe ka m ga-aza gị otu anyị nọ n'oge gboo ọ na-abụ okenye wu okenye megoro okenye o jechaa afịa nata tupu ọ baa n'ụlọ be ọ sị bịa na ụmụaka kụnye m mmiri ka m kwọchapụ aka m ji jee afịa na gboo ya fụzi onwezi okenye mmanya nkịta otu ahụ ka ọ dịkwa ịzọkọrọ ife o ji eme ya bụ na o biri mmụọ na mmadụ aka n'afịa ịmaghị onye bụ onye ịmaghị nke onye bụ eje ya bụ ị na-ejecha anata ịkwọchapụ aka ụchụ tupu ị baa na be gị ka ụchụ ịbụ n'afịa wee nata ghara iso gị wee mee gịnị baa n'ụlọ otu a ka ọ dụ na ịgba akpụkpọ ụkwụ ịzọgharịcha anya n'ilo ị na-azọ ya ma ebe mmụọ na-azọ ma ebe mmadụ na-azọ maka na okwu mmụọ bụ ebe edoro nsọ ịpụta ime gịnị iyisa akpụ ụkwụ n'ezi ka ị gara iyi aka oghere wee mee gịnị wee bata n'ebe mmụọ nọ maka na ụfọdụ amụghọ na aka oghere na-esokwu mmụọ ka ọ ha m otu a n'ọnụ daalụ ajụjụ m ọzọ bụ kedu ihe na-ebute ndọghachi azụ ọtụtụ ife na-ebute ndaghachi azụ alụtụgo m ụfọdụ aka mgbe e jụrụ m maka ọnwụ ike enwere ife dị iche iche na-ebute ndọghachi azụ nke mbụ ụdị ndụ a na-ebi kịta ụdị ndụ mmadụ na-ebi maka na mgbe nta ka anyị na-enejele anya sọsọ ife mmadụ mere mmadụ nke ijikwa n'aka gị metala onwe gị nkọ ụdị ndụ a na-ebi kịta na-ebute ndọghachi azụ mmadụ amaghị oke ebe ọ ya ejedebe mmadụ ime ife na ọ ya ekwu eme mmadụ imegido mmadụ ibi ya ka ị na-emegide onye ahụ ịmahụ mmụọ so onye ahụ gị na mmadụ zụọrọ afịa iri ego onye ahụ nwoke na-edina nwunye mmadụ akpaghị aka n'ọnụ isi na nwoke ka ọ bụ nwaanyị ọha asị na ọ chọghọ mana ịma na ọ dị etu ahụ wee chọrọ ya edebe ọzọ dịka nwanne ya bụ ife ndị emebiri emebi mana ngwuru mana okwu mmụọ kpọzie anya na o nweghị ife ọwụ na anyị na-ejezi ụka ife ahụ so ememe gịnị na-ebute ndachigha azụ na-ebutekwu ma ọnwụ ike wee derezianụ gaba ife na-ebute ife ndachigha azụ mere gịnị ọka nkụ ọzọkwa ife mmadụ mere mmadụ ibi ya na ifuru onye a ikekwa ọ bụrụ na gị na onye a yi na-etokọ n'obodo ọnọkọtazie ọdụzie egwu ka onye a ọkazie eme ọfụma onye ahụ ejewezie ije ife na-ebute ya bụ ife mere gịnị ọ dị ọtụtụ daalụ nnukwu nwaanyị ajụjụ m ọzọ bụ ọ bụrụ na mmadụ tụọ gị n'arụsị kedu ife izizi ị ga-eme ndewo daalụ
mmeji ike wee maba n'alụsị maka na Igbo ka o si dogbuo nwaanyị aha m abata n'ife gbasara alụsị mana mma atụwaili gị okwu nwa obele ọ bụrụ na atụrụ mmadụ n'alụsị mgbe izizi godu a ga-ezite elu gị ozi. Ọ bụrụ na mmadụ tụọ mmadụ n'alụsị nke izizi godu a ga-ezite elu onye ahụ ozi. Ndị nọ n'alụsị ahụ ga-ezije elu onye atụrụ n'alụsị ozi. Ọ bụrụ na ị nweta ozi gị onye ahụ atụrụ n'alụsị ka ọ duziri ịma na ife eji tụ ya n'alụsị n'ime ana na obie na o meri eziokwu ka ọ na o meghụ. Ọ bụrụ na ị merụ oke na ọrụ gị owu ijigodo ọjị ma ọ bụrụ na ị merụ ka ọ na imeghụ gwagodu ndị ichie be nna gị na-ekwu ife na-eme maka na ife na-egbu ọtụtụ n'ime anyị bụ na anyị mee gịnị. Cheta inu ndị gboo tụrụ. Ndị gboo sịrị na nwata jebe ije gwa nna ahụ ebe ọ na-eje, nna ahụ agwa ya ife ọ ya ekwu ma o ruo. I werugodo ọjị gwa ndị nọ n'obi ha na-ekwu ife na-eme ngị nwee ịgbachazie ya gị nwazi ka ọ dụrụ n'ime ana na obi gị ife ahụ eji tụrụ n'arụsị imerie ngụ ya agwa onwe gị eziokwu. Ọ bụrụ na ị merụ ma ọ bụ na imeghụ ijegodo jee zaa oku a kpọrọ gị. Ife ị ga-ejikwa ndị ichie be nna gị bụ ma wee jee na mmụọ be nna gị jee gwa ha na-ekwo leta ewetara gị maọbụ akwụkwọ odee edetalụ gị bụ maka ụfọdụ n'ime anyị amụghọ na a na-ekpe ikpe na mmụọ mana ọ bụrụ na ị gwahọ ha nke emeghe ụzọ ife mere eme gịnị eme ego ya bụ ọ bụrụgodo na atụ ọgwụ na mmụọ bugodo ụzọ kpesalụ ndị ichie ebe nna gị mmụọ obodo bụ unu iwee jenuza n'oku akpọrọgụnụ ka ọ hapụ m otu a n'ọnụ. Ịgba afa before choosing right partner, is it 100% assured as in na ịgba afa sị gị na ọ ga-abụ onye a enwere any possibility na enwere ike emesịa along the line mmadụ na-agba enwebe issue? Yeah, there is. Okay. There is 100% possibility. Ife njisi gị na-enwe 100% possibility na mmadụ ji gbaa afa tupu ọ nụọ nwaanyị ma ọ bụ nụọ di. Then echi niilezi ha na-abụ esemokwu gbasaa. Afa ya asị gị kedu ife a na-agba n'afa? Onye a nwekwara ogologo ndụ. Unu ya ebikakwa nka ọkụ ya. Onye a o nwekwara ezigbo agwa asị gị ọkụ ya wee dịrịzịa wee mee gịnị wee gaba. Afọ agwago gị na onye a nwere ogologo ndụ na unu ya ebika nka na o nwere ezigbo agwa. Ngịnwa weda ma ngịnwa bụ nwoke ejerugba ka ngịnwa bụ nwaanyị jerugba ngịnwa jerugba anya bụ ajụjụ ijikwa ezigbo agwa wee soro onye ahụ ka ijezi eje gbata afa sị gị na onye a nwere ezigbo agwa gị na-enọrụzie weda ma ọyị ka unu na-eme ma ọ bụ di na nwunye ka unu na-anụ iweruzie ajọ agwa chọzie igbu ya egbu ị nwere ebe ọ ga-abụ odi ruo ife ike agwụ ya bụ iwere ajọ agwa ma ọ bụ ndị bụ unu were ajọ agwa so onye ahụ enwere ebe ọ ya bụ odi ruo ọ sị gị na ife ekwe ezigbo ya eme ka ọ nabagodu ka onye ọbụla zugodo ike. Ọ bụla afa agbara agba ga-ebili gị ezinụlọ gị. Afa agbara agba is just like a gateway ndị nwa ka ọ duziri to build your ụlọ na-echekwana ya nụ maka na ezinụlọ a dịkwanụ ka o meji ị na-akpakwu ya ọ na-eme gịnị onwe ike na-eto n'ọwara ya mana ịbata na-eme ka o si wee gụgụ. O nwere mgbe ọ ya eru onye ọbụ gị na ya na-aba asị gị n'ozukwa na n'ike agwụna ya onye ọbụla eje zuo ike. Okay. Ajụjụ ọzọ anyị nwere na-eme anyị ihe jụrụ ịkọwa n'udoro anya ọfụma ihe ịkọwalụ maka na ọ bụrụ na nwaanyị nwere ezigbo agwa nwoke ghara na-eme nke dịrị anụ ọma adaba andị na mmadụ nwere agbanwe onye nwoke nwere ike ịnọgide otu mgbe ụsọ ndị na-eje bịa pa na ọnwụma nkwụ atụ ịbara ya alụ ọjọọ mgbe o wetawara alụ ọjọọ ihe ọjọọ omume ọjọọ ma nwaanyị wetawa omume ọjọọ na anya bụ afọ agbara ịfụnanya wa afọ osikwu esebe daalụ maka ya bụ azịza. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ikwenyelụ ọdịmma kedu ihe bụ alụ ị na-atụnye ọ bụrụ na agbalụ mmadụ afa na onwere ọkpụkpọ oku agwacha ya na onwere ọkpụkpọ oku
kedu ka onye a ga-esi gbanite maka na ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụ sị na ojego ebe niile agwụ ya na-enwere ọkpụkpọ oku that's exit ya mara where to start ọ nọrụzi adị na for now na onwebụrụ ihe ndị ya na-aghọta ma ọ na-afụ etu o kwesịrị now kedu eziokwu na ya lụọ nọ na ọ na-eme gosi ihe na ọ na-eme mana na ya mara na-eweta nke a tinye na nke o wee bụrụ nke a ọjọọ si ya nọrọ na bie ya ebido lụwa ọrụ ka onye kwesịrị ka e jee ka e nwee onye ga-abụ nne ọrịa ma ọ bụ nna ọrịa ya gbaziri ya nnọọ daalụ abịa n'ife gbasara ọkpụkpọ oku a bukwuru na ebu kama na ndị ọgbara ọfụ anyị bụ mmasị na afa bụ ọmụta ọgba karịa kedu ife bụ ọkpụkpọ oku onwere onye enweghị ọkpụkpọ oku n'ụwa ya ọkpụkpọ oku nwere ike ịbụ ite egwu ịmanụ kedu ife ọkpụkpọ oku bụ akara iji bịa ụwa ọkwanụ nya bụ achọwasị gị n'ọnya bụ iyi ụwa ịṅụtara maka ife wụ iyi ụwa ife ahụ ịṅụtara na ịbịa n'ọnya ka iyi eme and ife ahụ ịṅụtara n'iyi na ịbịa n'ọnya ka iyi eme nya wụ akara ụwa gị nya bụ ọ bụrụ na iketara oke na-egwu ka chi gị ji gozi gị ịmanụ na ebe ahụ ka a kpọrọ gị ị na-agba ya ọ na-agalụ gị ọ bụrụ na ịzọ ndụ iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ maka akwụkwọ ịzọ ndụ ụzọ esi azọ ndụ ka nkụ ọ bụrụ na iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee zọọ ndụ ịchụ àjà na ife ndị ọzọ ka a kpọrọ gị na ya ife izizi ị ga-eme bụ kedu ọkpụkpọ oku inwelu ka nke mbụ maka na mmadụ anya nọkọta jee dabanye n'ife ọmahọ ihe esi aṅa mee kedu ọkpụkpọ oku inwelu kedu ngalaba ọ bụrụ n'ọnụ oyibo akpọọ ya dipatment kedu ngalaba ọkpụkpọ oku gị oge gboo ka ọ na-abụ ịbata be mmadụ si ya nna ya bịara m ka m chụọ àjà ọ sịghị nwa m ogu jebe na nke Mgbeke na ọnya na-achụ àjà na anyanwa na-agba afa ọdọzi etu a kịta ịchọpụta ngalaba ebe a kpọrọ gị ya bụ ọkpụkpọ oku ife ọzọ ị ga-ajụ bụ ọkpụkpọ oku a akpọrọ gị ọ ka idozie mmụọ gị na ya yi na-alụkwala onwe gị ọ bụrụ na ọlụ ka ị na-alụ bụrụ na-afịa ka ị na-azụ ije zụbakwa mbọsị ọlụ bịalụ ịlụọ enwere ndị nke ha dị etu a ka ya bụ ọkpụkpọ oku akpọrọ gị n'iwu ebu na ị ga-anọ ofu ebe na-azọ ya bụ ndụ enwere ndị nke ha dị etu a mgbe ị chọpụtachara ife ndị a ife ọzọ ị ga-achọba abụ kedu mmụọ bụ ọkpụkpọ oku gị ahụ n'isi enwere ndị bụ nọ ndị mmiri ha nọ na mmiri ka ọkpụkpọ oku ha sikarịcha wee bịa nwee ndị bụ nọ mmụọ ikwu nne gị ọ bụrụ mmụọ ikwu nne gị kedu mmụọ dị ife ahụ mmụọ nwoke ka mmụọ nwaanyị nwee ndị bụ nọ mmụọ be nna ha ọ bụrụ mmụọ be nna ha kedu mmụọ dị ife ahụ ọ mmụọ nwoke ka mmụọ nwaanyị mmụọ ahụ kedu mbọsị eji eje na ya kedu ife mmụọ ahụ na-asọ nsọ kedu ife eji egwu mmụọ ahụ ife ndị a ka ị ya achọpụta ịchọpụtacha ife ndị a iwee natanụ mgbe a ka ị ya anata nwe ndị bụ na-agwụ ka nke ha si na-ewe senite ịmarụ na ị ga-ejenụ ọkachasị ndị ọrụ ụfọdụ ndị ọrụ na-arụ ọrụ taa ma ha eji ha agwụ alụ ụfọdụ agwụ ha ezubeghị ezu mana ị na-arụ ọrụ ayaga ya na-agbakwọghị ọ bụrụ na ị chọpụtacha ife ndị a ị nata isu ike na ana na-ewe n'iwe na ọkwọ Nnewi ka m na-asụ isu otu nne na ana ịsụọ ike na ana ịchọba na onye bịalụgo ụwa gịnị ya dị na mma ahazi m achọ ka nna asị ndị mmadụ jee chọọ onye ụwa maka isi ndị mmadụ jee chọọ onye ụwa mana ha ejefezu dibịa niile dị n'ụwa ebe ha na-achọ onye ụwa ụfọdụ adọgido na-adọ mmadụ 20 ị na-adọ onye ụwa etu ka ị na-adọ ka ị na-adọtara onwe gị okwu na ụka ya na ife m na-agwazi ndị mmadụ bụ jee mee ka gụ na onye ụwa gị dị na mma ọ gwụcha onye ụwa gị ahụ na ịmara ụdị ndụ o bilinu maka na aga n'ihu gị na ọdịda gị ụdụkwa na onye ụwa gị enwere ndị bụ na onye ụwa ha bụ abụmọnụ enwekwa ka ife ị na-emekwudota ma onye ụwa gị bụrụ abụmọnụ enwere ndị bụ na onye ụwa ha megidoro mmadụ gboo enwere ndị bụ na onye ụwa ha tiri aka n'ajọ ife dị iche iche ịjụwa n'ife onye ụwa gị na-atọnụ nsọnụ ụfọdụ n'ime anyị nwa anyị na ya nọ aha achọ ka ị nọ n'ebe a na-akpa nkata ọjọọ megide mmadụ ibe gị mana n'ụwa anyị nọ ngụ bụ ịkpa nkata ọjọọ maka mmadụ n'isi ịchọpụtacha ife ndị a
ọrụ ahụkwa n'ife ayawu ibido tata elube tata ọha eziokwu ọrụ a na-alụ ọrụ mmụọ a ọ bụkwa n'ife ya wee ibido tata elube tata asị ọha eziokwu iwe jegonunu je lụọ na-agwụgo nụnụ ịlụọ na-agwụ maka ha agwụwo isi ọlụnụ agwụ ka ihe ejilụ n'ọlụnụ ihe alụ n'aka efu ịlụọ n'aka efu a abịaralụ gị iji ụgwọ onye ya akwụchiri gị ijegodunu je lụọ na-agwụnụ ọ bụrụ na ị bụ nwa agbọghọ ije kwele agwụ ekwelu ọ bụrụ na ndị be unu na-eje ụka na ụlọ unu na ọwụwụ ndị na-eje ụka na ịlụbata agwụ na ọya eso okwu jee na onye bụ ofe agwụ unu na ụmụnna gị jee nwewefe na-akpọ ekwe ma agwụ n'ikwelugo. Mana tata onye kwado ịlụ agwụ o buru bọket, ọ bụrụ na iwu onye Anambra iburu bọket na be Enugu steeti iru ekpojuo ya aja adọwarụ gị ụka ahụ irubeghị owu agwụ. Ọ bụrụ na iwu gbaghalụ na m ka nsi ebe a pụtawa maka ndị ya sị na nna achọ ike adịghọ m na biko ijegodu jee lụọ agwụ, ịlụọ agwụ be nna gị, ịlụọ agwụ ikwu nne gị. Ọ bụrụ na ị bụ onye ọrụ ị kwesịrị ịlụ agwụ mkpa na anọ ma ọ bụ iseri, agwụ be nna gị, agwụ ikwu nne gị, agwụ ikwu nne nne gị, agwụ ikwu nne nna gị. Ọ bụrụ na onye ụwa gị mere ife agwụ mesie ya ike, ọ na-adọkwa gị na onye ụwa gị na-adọkwa gị imetụ nke onye ụwa gị ka ị na-eme ife niile ka ị na-ekpo aka oghere iso ha wee bịa ịlụtụzie na agwụnụ. Gekwenu ntị o, enwere ndị ya bụ ife abụọ ajụjụ ndị mmadụ na-ajụ m oge ụwa sị gị ada na ya alụọ na agwụ n'emontu otu ọnwa ya ji lụọ agwụ dị ife a mana enwebeghị ife nya fụrụ. Ijụwazie ya nna ma ọ bụ nne kedu ife ị chọrọ ka ịfụ, ọ sịghị nọ ka ife gaba na ọfụmanụ na ife na mbaghasanya ji asị ya na ọlụ ha kwa agwụ. My dear, ọha eziokwu, ọ bụrụ na ịlụcha agwụ dịka onye ọrụ ịmụkwa na a na-amụ agwụ amụ, agwụ ga-anọtuwe na agwụ na-anọtu anọtunu. Ọ bụrụ na ngụ si n'obodo ịnọ wee jee n'obodo ọzọ ije bido afịa ọfụ, ọkwa iruo izugodi n'ike njem ijerunu, izuo ike njem ijerunu iwere nwayọ kpagharịa anụ n'ogbe malụ ka ogbe ịbatara n'edu, ịkpagharịcha n'ogbe ahụ malụ ka ogbe ịbatara n'edu, ịmalụ nke onye na-eme, malụ ụzọ ịya na-azọ, ịmalụ ụzọ ịya na-asọ asọ. Ọkwa na eziokwu imechi ife niile a iwe bịa n'chọwa n'ọdụ afịa ebe ihe anọnụ, ịchọchatazie nnọọ ọdụ afịa kwụọ n'ụgwọ ibido iwee were nwayọ na-eme gịnị, ị na-amụ ndị nọ na onye ịbịago nso iwere nwayọ kpumie ka iwee mụta ụdị onye gịnị. Otu a ka ọdụ kpatara ndị be anyị ji asị na ọka ọdụ na mmadụ ka o mere gịnị ka ọdụ na mmụọ. Ịlụ agwụ na-anọtu anọtunu na ọzọ dị n'ime ya bụ ije ịlụ agwụ mana onye na-alụrụ gị agwụ, maka na ụfọdụ n'ime anyị ka ọ ga-abụ alụcha alụ ha agwụ esoro onye lụrụ agwụ na walụ. Ụfọdụ ịlụcha ọta etinyelu ka ụfọdụ ịlụcha iwewe okwu na ụka ka nsị etu a kwuo ya nke a mbiri won now agwụ nọtuonu, agwụ enegharịba n'anyanụ wee bido n'uzi ịmụgodo na agwụ amụ gị mara ka agwụ gị si ezi gị ozi. Enwere ndị bụ na aka agwụ ha si ezi ozi iwu na onwe ife na-abịa n'ikuku ekube, mana ọ bụrụ na itinye ha uchu kedu ka ị ga-esi ma sayensị na ngosi agwụ ji abịakwute gị. Na agwụ nwere ike iji ikuku bịa, onwe different types of ozi si n'ikuku ahụ wee pụta. Ife ndị a ka ị ya amụ ịmụgodu na agwụ na mara ụzọ agwụ si ezi gị ozi, marụ nke ọ ga-abụ omee, marụ na agwụ jebekwu na ife ike chọrọ ime, marụ nke ọ ya bụ ogosi gị, marụ n'eziokwu na ife ọma na ha abịa n'ụzọ dị mma. Mana keluzi ka ọ ga-asị ịlụ agwụ taa echi niile ịchụwago aja ịgbawago afa agwụ nọtazikwa ọ natahọ fema were ịlụọ na agwụ. Ịmụwagodu na agwụ kpatalụ na ịmụtachahakwa anya bụ agwụ, ịmụta agwụ gị ka gị na agwụ gị si eje ịfụ na ụta agwụ nọ kwanụ nya ka o ji dịka ya sị na ewere ndị nọ ịtalụ n'ọrụ a nwee ndị anọ ịtahụ. Ọ maka na ịlụrụ agwụ taa bidoga taa nejebere onye bidoro ọrụ ahụ 10 gara aga ka gị na ya jee emekatazie ọdụ ụka na mgbe ahụzi ijezie je buo ngwongwo dị iche iche bunata.
maka na ụfọdụ chọ na ime dibịa wee ije bukọta ngwongwo ka ọ hapụ m otu a n'ọnụ ma pụrụ kwufi ka anyị jidere anyị nke ikpeazụ ife anyị mechie bụ anyị chọpụtara na n'ọdịnala Igbo enwere ọtụtụ ihe ụmụ nwaanyị na-eke ike na nke ikpeazụ a despite the fact na ha anabatara n'ọdịnala Igbo ha sụchara nwa obodo oyibo na ya mana a na-eme ihe na-ekwu na ụmụ nwaanyị ndị nata n'ọdịnala Igbo sokwa na-ekwu ka anyị nata na torut mana o nwere ihe m fụrụ na Facebook ebe ụmụ nwaanyị na-eme agiteti na-asị na ha kwụcha ihe niile gbasara ọdịnala mana nwere nwaanyị ọbụla chọrọ ịbụ second wife ma third wife. Kedu ihe bụ ebumnobi gị ihe gbasara ụmụ nwoke na ụba nwaanyị, kedu ihe i were ya? Nke bụ eziokwu bụ na ịnụ nwaanyị na-abọdowara gboo nke a ugodo nke bụ eziokwu afọ eziokwu si kwufe oyi ihu. Ịnụ nwaanyị na-abọ dọbara gboo n'ebe ụmụ nwoke anyị nọ, mana aka ji ọfọ abịazie n'ịnụ nwaanyị na-abụ ahụ kịta ifu na okwu na ụka ka nkụ enwere ọtụtụ ife su enu nke m emetụ ịbụọ ma ọ wee tọ na enu aka ma ọ wee ebe o kwedewelu m. Nke mbụ owu na onye ọbụla si na ezinụlọ anụrụ nwaanyị na-abụ ma ọ wee tọ karịa enweghị nata ka onye ahụ kweta ife gbasara ịnụ nwaanyị na-abụ maka ife ọ gabigara na ezinụlọ ahụ o si na ya wee pụta anụrụ nwaanyị na-abụ na ọ wee tọ. Now abịa n'ife ndị ahụ ha gabigara ha kọwakwalụ gị ya ifu na o ziri ha, maka na ọ bụrụ na onye nke a anaghị agba onye nke a mgba, onye nke eholu ntutu na nwa onye nke a ya anọ a na-aghata ya, nke a wee megịnụ ikuku bulu nke a. Abịa na nke ịbụọ, ụmụ nwoke unu ya anagide m maka okwu a njọ ọ bụghọzi ka ụmụ nwoke anyị si mee mgbe ahụ ka ụmụ nwoke anyị si eme kịta. Ọkwanụ onye ahụ okwu ahụ m kwuru na mbụ o nwere awụzụga na onwere okwu ọya nkwuo kịta sị na nwa ekwuwe ọnụ, mana ka m ghara ikwu nyawa okwu maka na ajọ okwu adịghọ mma. Ọ bụghọzi ka ụmụ nwoke anyị dụ mgbe gboo ka ha dụ kịta, maka na oge gboo tupu nwoke anyị anụ nwaanyị na-abụ ọ ya edu n'ume ọkpụkpụ aka nwee na-akọ na uche. Ọ bụrụ na nwaanyị nke mbụ ọ nụtara ya ọrụ igerie ya na ụmụ ya, nye ha ọba ji ha, nye ha ọba ede ha, nye ha na ha na-akọrọ, ọ gbagorukwa ebe eni onye nke ịbụọ ngwanụ n'enu ndị nke ụnụ ifu na tupu ndị nke a afụ ndị nke a ha akọtabeghị na ọba ji ha nụ onweghị onye nwere efe. Mana iyi afụ nwoke kịta n'otu ọnụ ụlọ ọkpọta ụmụ nwaanyị ịtọ iwo m ịjụọ ya ọsị gị na ya wụ nwoke na nwoke ya anụ nwaanyị na-abụ na nna nna ya ha nụrụ nwaanyị na-abụ ma ọ wee tọ, mana ọ mawazi na nna nna ya ha duru onye ọwụna ụlọ na nke onye ọwụna nọrụbe ife ha ghọtadoweru na n'ife ndị nna nna ha mere owu na nna nna ha akpọtara nwaanyị na-abụ ma ịtọ, mana ife ji eduzi nwaanyị na-abụ ma ịtọ ha mụtaghị nke ahụ ọnya bụ arụrụ a na ụmụ nwoke anyị dọkịta. And ọ na-enye nsogbu, ọ na-enye ụmụ nwoke anyị nsogbu kpatara ife ụmụ nwoke kịta ọ sị gị am polygamous na ama m ka ha si asụ oyibo ahụ am polygamous in nature, mana ịmaghọzi sọsọ polygamous in nature ka ịmụtaghọzi na ndị nna nna gị ahụ na-edu nwaanyị ọbụla na ụmụ ya ọba ji na ọba ede na-ana n'ụlọ nke ha iche. Ifu gị mgbe ọbụla anyị bidoro gwaba onwe anyị eziokwu ifu na ana anyị adụwa mma, ife na-enyekarịta anyị nsogbu bụ na anyị aha agwa onwe anyị eziokwu. Na ụmụ nwaanyị anyị onwekwanụ nwaanyị ụmụ nwaanyị onye ha onye efu ka etiwuolu nke a taa echi etiwuo nwanne echi etiwuo onye ahụ asị gị ọwụrụkwa ụdị a ka ịbịa na ya achọghọzi bụ ụmụ nwaanyị kịta sị na ha achọghọzi ịlụ di. N'ime ya kwa ụmụ nwoke anyị achọbụ ọ bụrụ na n'oge gboo ife ụmụ nwoke na-akpọ oku, ndị bụ nwoke akpọ oku nọbụ ọnọdụ nọpụta ya ife, mana kịta ife anyị na-alụzi iwu ụmụ nwoke na-atụ ụmụ nwaanyị aka, ụmụ nwaanyị na-atụ ụmụ nwoke. At the end of the day no solution. Onye ọbụla ụmụ nwoke anyị ife onye pụta ọkọchara ụmụ nwaanyị Igbo jewarụ, ụmụ nwaanyị Igbo pụta akọchara ụmụ nwoke Igbo jewarụ. Anyị at the end of the day anyị na-eme onwe anyị. Nke bụ eziokwu ka m na-agwa gị because ụmụ nwoke Igbo anyị niile na-ejezi mba eje anụ nwaanyị. Ụmụ nwaanyị Igbo anyị si na ha chọrọ kwụzi ụmụ nwoke Igbo, onye ọbụla na-ejezi mba
ọ ya ta emechafụ onye ọwụna n'anya eteghete dị mma iri dị mma ka ha mata Jeme, anụghị ihe kwuru ụmụ nwoke ntị ọdịgwa ihe ọ na-akọwa bụ na ọ bụrụ na ịchọ ịnụ mmadụ nwa nwaanyị mara ya akwado ma eziokwu maka na eziokwu adịghị ọkụzi ndị ike ajụ n'ume ọ bụrụ onye chọọ ume ya adịghị maka na ụmụazị a na-amụta n'ụdị ezinụlọ ahụ ọkwana nyawa ife a na-aya kịta ụmụ ọdịnala Igbo ekene m ụnụ a sị m ka anya bụ ọfịa dịkwa ka enwe amale ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi nke tata ị nwere ike zitere anyị ozi WhatsApp n'akara ekwentị nke na-egosi n'ihe onyonyo gị ọ bụrụ na ị chọkwara ka a gbara gị afa ị nwere ike zitekwa ozi maọbụ ịkpọọ n'ekwentị n'akara ekwentị nke na-egosi n'ihu ihe onyonyo gị ka ọ dịkwa na echi niile ka emesịa